Fast forward to Ifeme na court. Abia ewepụta eli chai ụtụtụ Monday. Eli pai ụtụtụ Monday. So that Sunday a eliro m anything. O nwere ndị try iwetara m ihe dịka biscuit or water. 4x4 so m lie. Ma ndị bu seni wee bịa. Ma ndị bu tesi everything simba. Mgbe try zi weda biscuit na mmiri a ka ntagodu ka manage wee jita n'abalị ya. Then fast forward in the morning, akpọ m Peter Blessing mụnwa bụ onye isi akpọrọ. Mụnwa ka a na-akpọkarị amami ya na-akpọrọ ha. Ama no ife dị na akwụkwọ ma si na opposition ọgwụ na nke nwanyere ka miga dịka case mo dịzi iche. Nke nwa wee kpọọ ma si no inspector ọkọ nọọsụ n'oge amami ya kpọ nke a kpọọ m chacha ya otu mpụta nke a bụ ekorod nwaanyị. Sitewe m foto chakam turn otu na-ese m so foto secha sekwe file m a foto were file m nalie hey isi wee gbalie m wee kpọọ nwoke anụ nye m onye nke onye ka anụ nye m ihe na nye m nke onye ya ebe onye ya abịa gbapụta m because apụtazi n'ụtụtụ a kpọzie anyị eri pai ebe 2 bịazi anyị jenye chi ya anyị ife anyị gasị because pharmacy were ife a sem aya lala wute ife and nke and wash. So fa kpa anyị ebe 2 bịa nyechi ya those things. Nyekwa ndị mụ na fa no phone fa because mụ nwe jiro phone. So that morning na abịa sesize mfuta nwere phone nke ofu onye nke Zimbabwe. Gbaa phone, gbawazia phone nke nwoke onye ka si kedu ya bịa see m foto. See m cha akụkụ m niile esichara ya na foto. Sekwo file ma foto wee buru file pụa na nwaanyị onye colored. See, hey, I want to go and drop my kids, then I'll go and do this. On agwa ndị otufa and oyi mufti. Mkpo ya say ama akwa ihe nwaanyị apụ the up to. Osim no ọlụ nwaanyị abi ife iburu file jebe ma nke aga. Ewere ụbọchị akpọsi mgbe akpọsi ka anyị kwadozie 7 o'clock ka anyị kwadozie jebezie court. Before that 7 o'clock akpọ guys say I lokuo ute anyị je rukusie blanket anyị and those points all this na ka anyị je park ya. We say na che no ya bolu no nwa ya lokpo alo asi na obo ni foduri ofuma ibido n'isi nse che no ya bolu nke sikwa pia ko ya juela lola je dese ebe ọ na-ati asi m no right na nwa ya dese akwa je wete mbe ọ dị mma nke ha pia ko ya desa oluzie mgbe abia si kposi ai ka je wese unu ikpe mu obi onye izi akpọcha ndị ba ndị Igbo gasị ndị anụmanụ ụmụ nwoke ba na ndị ọzọkwa ndị obodo kwa ndị akụkụ obodo gasị asi na ha nwa bụ suspect. Ama mo fiye ka edere m na ha mara wee kponyekwu m na mbụ suspect join ya fanwa hey obara tisisiba m na nsikekwa nke bụ ikpokwazi m nwa bụ onwe holy wench sa mbụkwasị po suspect join ya ụmụ nwoke nke agba moto anụ nwa bucha anya na ihe na nke agba bakia ka ndị suspect ụmụ nwoke akwụcha na line na-aba mụ akwụsị n'azụ ụmụ nwaanyị nọkwala onwe fa kpọpụta som join ụmụ nwoke si na mbụ suspect ụmụ nwoke ali na sisi moto ka m atụwekwasị bụ ka hapụ mụ na ha na line ka ndị nakwasị na aba asị you a woman you don't join nsebetu unu join mụ na ha si na mbụ suspect ka ndị nakwasị na uti ha nwa ka okwu bee ha sị ihe zote nkewa kwụrụ n'akụ na-achitezi azụ ndị ali na-asị nsị echukwa n'uti na mbụ suspect ọkwa ndị ọcha echukwa n'uti na mbụ suspect ka ndị na-anụsonu ndị mụ na ha bụ suspect gaba n'ebe a na-aga because anụkụ mkpọ ha suspect kpọkwa mụ ha suspect na mmesi gịnị lapụ ụmụ nwaanyị na alụm bịasakwa mụ ha suspect ha sị m ya mụ chere godo here ya don't worry you can't join with men ọkwa ndị ọcha ndị isi ọcha afọ m ndị ojii ebe moto karịa mgbe chezie ha wee jekwa ọtazi ụmụ nwaanyị wee bịazi asị abazia the other back. How many are you guys? I said about Baki Uju, about the other one. Because the show me 15. About the first back, about the other one. Say can this school next baby catch phone meju when we can communicate. Because natural alcohol. But can I watch take come as well by if the bofu ke many me. So nya kai jebezi drive straight to police station. A low police station one underground that go ebe bubalai we say a little her blues point one me go send the police in say this one is a suspect he have to join those guys suspect hey akpọkwazi ndị suspect n'ime ebe akpọpụtasị ụmụ nwoke suspect kpekwa mụnwa join ụmụ nwoke kpọzie ụmụ nwaanyị ndị na fa bụ illegal kpọzie mụnwa suspect akụkọ bụrụ obere akọ
abịa bukwere ụzọ kpọnabakwa anyị na anọdalụ m iche anyị akpọna kpọpụtasị ụmụ nwoke kpọkwa m nwakwazi hospital jee tikwa na dirum sọ m nọ n'ime ebe a akpọchikọrọ ekpechikọ m nọrụ n'ime ebe a na-eche ka m ife m n'ụwa m ya eji nsị kedụsị nke bụkwazị na mbụkwazị m suspect ndị ụmụ nwaanyị ndị ọzọ abụrụ suspect ka ihe mmezi nke a dọ na ebe a sị ka so m esi dọ na ebe ka esi ka m esi kọmuniketi utụrọ ya kpọkwuo ndị be m sifa na-ekwe ka m si wee dọ na ka esi eme na saịdị nọ na eke otu enye m na afa nke nwa ebe a ka m dọ nọ edeyenwa si Peter Blessing kot si nke nwa 2+4 wetin ihe dịkasị ebe a saps enye m ya si mpedu ụzọ tinye m ebe a ka m nọ isi na-agba m yara toilet dị ebe a mmiri dị ebe a oche dị ebe a nsị ọsọ m ka edebe n'ime ruma maka na mmezi genezi nke m ọ dịzi iche hotelu obere aka kpọtakwa ụmụ nwaanyị anyị n'otu ka m si nwechaa aṅụrị si na onye ji foonu abatakọpụte m ka m fụrụ foonu ji communicate my dear fast forward to iji ụwa m bịa na South fast forward to iji ụwa m otu ka m dọnọ n'ime ebe a ndị otu akpọbatakwazi ndị otu anyị anyị dọnọkọsikwa ọnụ ana nọkwala ebe a na-egbu oge a na-ekpobatazi na-edubatazi ụmụ nwaanyị sichazi ọda sọbọbụ gasị wee bịa na-edubatakwuzie ma ndị ọcha ma ndị kọlọd ime ụlọ anyị anaghị esi siga bidozie esibe siga ndị ala dị ụmụ obodo akpọbatara anyị bikọs anyị obodo ndị bịara abịa ndị obodo akpọbatasizi na-enwụsizi siga nwụju sebere mmadụ nka nọnsensị n'ime ebe ahụ anyị ihe ikunwuzi ume then fast forward to ya na-emezi ofu nwaanyị bịa mee enwe introduce now you could see I'll be the person to control you guys to take you guys to your courtroom. If you don't have lawyer, tell me, I will make plan for lawyer and all that, you know. Mgbe so anụmanụ ndị Sadek mụ na ha so ma Malawi, Zimbabwe ma Ethiopia, so you guys don't have lawyer. You still believe for that policeman na ya elepụ unu like that for we bidozie emeze plan miracle and all that. Luckily to me, I was my own call and everything. They say, only encourage you to see na progress, you know. Now you be up town from right underground, and see you call the one possible. How possible it is? Now you up town from right underground, e be call to the category. Aki ali go enu we want be call to the. Nya ka na-ekwu kwa enyo nwa bịakwute nsị hello, who is here? You say Blessing, Peter Blessing. I say yes, it's me. Say who is your lawyer? I say, I don't know my lawyer name. I don't know his name, but I know him when I see him because I'm not there. So, but I don't know his name. Also, okay, who is the person putting on Sundance JC and Sundance what? Who is the person with that lawyer? Who is the person to you? I said, the person I'm a guy. Now be the person. So, what is going on? Can you find a message? Also, no. Since m gwagoro na the person ya na lawyer no bụ onye nke m n'okwu ebego na ọka amarụ ọ bụ na onye akwụgoro ụgwọ na nwa ya bịa kopute m ihe nwa asị na nkopute before you know it ọ bịakwa nke Igbo bịa kopute m si m Peter Blessing kọmputa tụkwuruzie n'oche ebe fa na etukwu de na otere obere aka ntukwu n'oche abịa si akpọ kọtsi akpọkọrọ kọtsi jewe na courtroom ya nwa bụkwa nkopute m asị na na-ekopute m kwuru ego one m kwuru 6 kpam akwụ 5,000 emechakwazie asị nwoke be nsi na ọ demand for another 500 demand for another 200 almost 6,000 ka akwụrụ iwe kopute ana m ebe koputezi ofu anụmanụ nwanne anyị nwoke bịa join kwa m die si m hello nke nwa I so Igbo si m ayo Nigeria nsi Nigeria you Nigeria Igbo ya ha so Igbo ọ sị m ya na-agakwa church bọs ụka nkwali ya nwule ya tinye n'ime okwe ọgwa ha ka onye ya 10,000 na helpụlọ ha sị ọsị ọgwa ka onye ha 5,000 na help ha sị anyị 10 ọsị why mejinye ha 10,000 kama ha kpụzi mepere ma ha mepere ya akwụkwọ nke na ọbanye nkopụta ka ọ nọ n'elu ịghọtara na ọka ya nye nwasị ebi ndụ nke na ọbanye nkopụta nsị anyị nwekwara nwaanyị obodo hey